Esomoko ebele mwechi melungosi Nigeria abia moso nnekwu onye gwa n'etete Chief Junior na South Africa ọbara maka ebele nwa Chukwu chi gosi ụmụ Igbo eze kokoko nyiri mkpuchi onye nnekwu ego na South Africa una maligo Dojala de chuachua Nenugo belebe nnekwu ego na dia Bulu nnekwu ego webata Olobodo enwe banguli Olobodo libi fe Ogele nyeji ejubulu ego Ibu dili ndobia mu fe Eso mogo Ogele nyapike onye go Chukwu kwele ndogidi Ogele nye nwele obi sali Ogidi kpatala ego Mana onye bike batago Ike ndogidi furu bawo Abago yi na wego Nabu ya buo Double Chief Simu wabufo Kosalu Chukwu Amobia Igwe mobi no gidia Iyi ni ya no gidia Abasulo bodo ndi Igbo nina Ifadigo pote respect ya Ubu ya Anuwale sama Oge vane takundua Agu ketaga kwagolu Acho nono na acho fia na-ekwu esiokwu Ebele nwachi melungosi Nabu ya bụ Timo Peace Money Aka na-ewe n'ego wanu Na South Africa Nabu ya bụ Timo Peace Media na gbasara nyosi onye ọma weli egaba Nabu ya bụ